Ehihiyama Bishop. I told that in taco shares in a hihile. I told me, listen, I don't want that to blush and I cheese here. Ekelega maka. Ine hihele, kelegi nasusu beke, nasusu ibanye, amaka. Man ine hihele, I told that el taco shares. Kwebani ha wala mnem gaga bani ha kwa social media ni nem ga niru. Mam. Were akara igwe gi dewe n'ala bilio to ge lara mazo. Igwe me kebi igwe. Okay. Ama ke branga gbere aka n'ukwu. Oh. Awe gosi na so gaso. Ayi gosi na so gaso. Ewe ni wesa. Papi gomna we branga bia na-ekwu ka. Se ge bia ga gbere maka n'ukwu. Ewe ni wesa. Ilo di echi gi filo gi na dige wo wana na. Ge bia gbere aka n'ukwu chile ka gba ga ọkụ. Nga asọpụrụ ya. Awu sopra hinye gam ge gbere maka n'ukwu bu a. Baharam. Me peta koti ni ne no de ma hu of ma. Ewe koti ni no ya. Gere ke gba n'ukwu ihe. Abi di chamba to ya. Ya you put ya remove it. Okay. It's out here, I will bring you down. I'm not joking with you. Lasso. Kwengania. Ani you two that I want Nwere di Mma. Okay, we're gonna here on our program. On chief. Nchefu. Adika here on one program. Bahara. Tonaso, Msige Tonaso, Msige Tono get on opro. Whatever fast bia. Gayi piha hi ni me mere ikega mapata. Gayi put in ikrem, get to the na he crem, I get the laugh from go and remove that thing. Go and remove. Yes, it's out here. Go and remove panta he Mary Kagipota. Go and remove it. But you can pants so. Every pants tight in Bishop ne away him ye ne quifria. Away him ye. Just closer. There. Away him ye. Quifria. Yeah, away him ye. Oh, Tundi. What I can't do, Gahish and your mamma Dokodia on laps ganga. Then yan. They away him ye. Elenki enough. I just get them, but then I'm flat on me. Chum kepuya. Oh, ya kept it, lose it. Watch Eric, I'm got kepuya. Ya kefia. Oh, ya couldn't jab or anya. Uno or yadika. Apopuno inside the room. I also. Oh, Tom Shipara one girl, chess affair the tight, affair the flat. Maybe be a far was a wush yacht. A far was a room wush yacht. Match me as here again. Yasm no cholesterol. See a cholesterol, what try here, yasm, pa me here, shift to ye. Oh, ya kebranga bidis. Yippee my home. Yippee my Lamia. Fulaya. Name can be a close, a fugum. Whatever. Flat on me. Okay. Face you tam now. Join her covaraga. He could share my account. Join her covaraga, then when Henny and email, he could share my account. Unugi, I could not get ye again, mother Honso. You must say, where the member ye bat on the taco shares here. Loti shiga yiri hemere na metete wanye kromontom gragama brutes afia trata.
Just on a flat tummy. Mebulia purula. Bishop, but I'm flat tummy now. I sang it them you email a match at one graga prana. Eweliwe, but I won't honor me when flat tummy. I'm natural flat tummy. What been going round? Ma sang what I can you put it. Yeah, you put it in Gadin Afa of auto. Cashier, ba. Esh kong lapa that and hapatat on bingo. Okay, anyway. When I hear no lawyer, bone with a tie. Bone with a tie. Okay, Bishop, style ya. Musigazuya. I think you may share that in where I may share. May share. On a mission. Jidiako town. Okay, come Judea. I have more faith Okorafo. Faith Okorafo, 1 year there. How money beans in Imo State? Umunebo Uboko. Ebe no Munebo. Okorafo. Ebe no Okorafo. Oh, yeah, our company. I also name Okorafo. Ke ji ga alụla di ugbu a. Achọta bụ onye woman ya. Ede afọ ole? 27 Camden. Ko obodo isi na anọnyere anyị. Anọ Canada. Gịnị ka ị na-arụ? Ana m arụ na healthcare. Afọ ole ka ị ruru ka ị nọrọ n'obodo Canada? Afọ 5. Hey, e blushara m ya ma pụta oge here. E blushara m ya ma pụta oge here. Bahara. Take parishonios. If you can blushara m here. Ma I remove you. I remove you. I remove you. Boy he ka kan. E blood gronya. E blush gronya. Bahara sa. Inwe hara give you nga bia blushara m. Ejara alodi. Damn you. Ebe ji hara aludi. Di nwa na-enwe ha nwe lo na ala. Onye ri. Ọ na-anya igbo. Asenge damn you Chineke agbago ko damn you. Okay. Lotisha did not commit by 80 nkata anọ nkata n'ime. Ọ dị ka ịtara meat pie. Asenge damn you. Ogwu azụ. Braga be mamoka. Slim fit. Owu ogwu azụ. Slim fit. Atakwana m gị. Lot anaghị isi anaghị dị nnọọ ka tọchị isi tọchị ndị nche. Atakwana m gị. I werela ara yiri isi tọchị ndị nche na-eji ahụ ụzọ abalị. Ibila nga ada m na slim fit. Atakwana m gị. Were aka besha obi ara gị ahụ na. Besha obi ara gị ahụ na. Ibila nga bịa gbere m nga. Eweniwe. Bịa takwumere m obi ara nga. Bahara. Onye hụ otu ike gị dị. Ike gị nwere ike ime amụ romantism. Ike gị agbaghị amụ nga ahụ na ya eme amụ romantism. Bịa ga bịa amaghị amụ ụka. Gịnị ka ị rụga na Canada? Ana m arụ na healthcare. Ilekọtara ndị ara condition dị mma. I work with the seniors. Ndị oke. Mbụ ha anaghị ọnụ. M ga-anya jụkwa ndị m fụrụla ọnụ hịa. Nwa m bụọ gị ọnụ. Ị ga-amasị asụsụ Igbo amaka. M fụọ gị ọnụ. M lee kọsụ onye oge marasị asụsụ. Eruga ndị ara kọwụ ndị isi dị mma. Ndị isi dị mma. Pimple ọ dị gị n'ike? Mba. Ịgbabe pimple n'ike mbụ? Mba. Afọ ole ka ị nọrọ na Canada? Afọ 5. Ị nwere akwụkwọ? Enwere m akwụkwọ. Nne na nna gị ha nwa mụrụ gị n'afọ ekugo ije dị? Ha mụrụ m n'afọ. Otele nọ ugbu a na ka ihe mere nụ ịlụbeghị di ruo ugbu a itoruru otu a. Achọtụbe m onye ọwụ mụ na ya. Ụkọ supermarket ọ dịghị n'ike? Mba.
enwere mgbe nwoke tagidere gị etie chai wetuo. Nwoke atabeghị m mbọ. Nwoke atabeghị m mbọ. Esi nwoke emebeghị na. Atabeghị m mbọ. Kemgbe ị pụtara ụwa nwoke emetụbeghị aka. Echega ma mmee marriage. Ma anaghị anwụ onye metụrụlị ọnụ. Ana m ekwe. Na-ekwu n'eziokwu na ọ gị na ndị Yoruba bi. Mụ na ndị Yoruba bi. All shared apartment ka na-akpọ ya. Okay. Kwuo n'eziokwu isi nwoke atabeghị. Ahụ nwa agbọghọ na-amaghị nwoke. Nne atọkwala m asa, are you serious? Ị chọrọ ịlụ m ka ị na-ajụzi m am I serious? Adị m serious. Ọ ga-adịrị nne gị na nna gị mma nna. Amen. Ọ ga-adịrị gị na mma nna. Amen. Iji akpachi ọta akpachi. All private parts ma ime ndị kpachi ya. Iji akpachi ọta. Iji eji ụkwụ n'aka akpachi ya ka ọ wụ na ụkwụ. Eji m ihe niile m nwere. It's my value. Chai, ọ bụ ya nwere jisi ike nna. Enyetụkwala onye ọbụla nna. Ọta ịkpachiri na a ga-ekupe gị ya, ị ga-alaik ọwa amụ ka ị chọ ka eji kupu ya ka a ga-aga ụlọ ọgwụ mee sọjiri. Ihe ị ga-eji akụpe ya bụ amụ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji emetụ onwe ha ka ha nyụọ? Ana m ezi ya. Imele nwaanyị na nwaanyị kemgbe ekpụkpachi ụkwụ. Emebe m ya na m emedo ka ihe ahụ. Ka ihe mere gị iji decide ya ịkpachi ụkwụ ruo ogo afọ a ị nọ ugbu a? Achọrọ m edosara m onwe m for onwe m. Ahụ m onwe m n'anya, so achọkwa m iburu ọrịa. And achọrọ m ihe ga-eme m na-echebuzi onwe m n'echiche maka experience pass. Elekewe experience pass. Like ichebe echiche, emotional thoughts, all those things. Mama no poor decide na echi ozi gị na ya owu ihe n'ukwu. So. Okay, chọọ ka e break hụ heart gị. Ị chọrọ onye ọbụla bịara na ọ bịa ha na ụlọ akụba. No, onye ahụ nwere same interest and same goal. Mụ na ya nwere ofu ihe. Maka anyị nwere ihe anyị lega anya. Same goal. That means ị chọkwara onye dị otu dị na-atabe nwaanyị mbụ. Oh, must though. Mgbe ọ wụ onye ị nidiri because ndị ketarala nụtamiri lenu tawaghị otu na-amaghị eme ha nwere ike break heart gị. They juchara na comment section nga ndị kem lege nga ha wacha nkata bingos. Awu bingo dị mma. Ndị hụrụ ndị ke nọ na comment section na nwe virgin nọ na life m nga wu nwoke. Onwe otamana gị nọ nga na ndị ke na Arab country ji ncha n'aka. Otu anyụọla nụ one day na ya mefe onwe ya. Ndị ke na Arab country ji ncha n'aka nwaanyị ọbụla bịara nga m sị atọ na ara na na-agwa gị eziokwu. Ha emetụ aka na mmiri were asọ jide amụ ha aka. Dịka nọ nga no Arab country ma ndị na Italy. My sister. Sir? Ya dịrị gị na mma nna. Ọ tọ gị ga-awụ ngọzi nyere nwoke ọbụla mitere gị lụọ gị mana gee ntị. Enwere good men. Otu ewu nwaanyị na-amaghị nwoke. Nwoke gị ma value gị ga-abịa. But ụjọ mgbu na-ata gị na gị tara nwoke ahụ arụ. Kọs nwaanyị a na-emepebe bifo ji ata arụ. O ji aka mbọ. Enwere ka a ga-eta gị na aga ọpụs. Tama arụ. Ọ ya bụ ụjọ m na ịtagbuo nwa okorobịa ọbụla shi nga na amite gị na aga m adị happy. Mba m ga-atagbu ya. Nwa agbọghọbịa na-amaghị nwoke. Nne bilikọrọ ọtọ gị tọn kwa azụ eke. The mpaghara isi wo virgin.
Eh. Ahụ na ọ na-apata okwu gị nna. Ọ nọ na ịdị afọ esi dị 27. Adị m 27. Ahụ na mpara gị. Gbara aka mechie anaghị ahụ biko nna. Okay. Mechie anaghị. Wefụtakọdo ire gị. Ịṅụba amụ mbụ. Mba. Emeela ọnụ mbụ. Okay, onye ka ị kisiri? Onye ọ chọburu ịwụ mụ na ya. Mgbe ị kisi gị, ele otu isi ekisi gị? More just regular kissing. Okay, every day unu na-ekisi? Oh, every day, just twice. Ele otu isi dewe ọnụ? Emere ya taa? Okay. Chai. Mgbe o kisi gị, gị ewefute ire? Iwefutara ire? Ụjọ tụrụ m achọ m iburu hepsis. Okay. Mekọrọ kisi n'ahụ ọzọ. Okay, we are one. Welcome. Thank you. Kissing ndị dị nsọ. Kissing ndị dị nsọ. Genotype of them. AA. Blood group. O negative. But phone number. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia. Get back. Get just know what ya taku shares again for what? Subscribe for this place. But I'm gonna only my phone number, sir. Gente, I'm doing ganya. Phone number gị ga-aba na YouTube. Onwe gbasara Facebook with your number. Ndị ọbụla ị hụrụ kpọtụrụ gị na phone ebe a, ndị nọ ebe a. Ị bịara for interview. Ịkpọ your WhatsApp number. Onye nke na-like gị abọta isi mba, no problem. Anyway, Samba. So bad. The I can't run. Ndi man gana akpọkasị m arụ. So. Okay. Maka ị na-arụ ọrụ nọọsụ akwa. Gbadekpachikwa ụkwụ gị nna. Nsogbu anọọsụ. Akwa ịma ihe a ga-aba na social media. Ama m ịgwago m mbọ. Gaa n'iru nne m.